Ka nsọ gị wee bụrụ ya ga-ebuli elu mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kelee Jehova n'ihi na ọ dị mma. No. Ya la puedo. No, he can't handle it. No one will do that outside. I can handle it. Praise the Lord. This is a very solemn moment. I will take order about full Aruchichi. First is the family. Can be also Nyetobero, family, immediate family. Chichi bata. Abata leya, ebepari ebere nke ha. Otu si dị ha n'obi. Immediate family led by Abuchi. Abia Pecha. The extended family ndị be eze abata. Ndị be eze batacha, ndị ụmụnna, ndị be eze ka nna ya batacha. Okay, praise the Lord. Biko ka ndị enyi nyefe, ndị friends nyetu efe, ka family kpee ekpere. Amen. Amen. Ngwa anyị na-anabata ndị be eze ka nara immediate family led by Chidu unu bịa fụ nwunye unu na ụmụnne Abuchi ndị ọzọ. Then after that, then we say procedure on the sign. Yes. All right. So I can see Maribel entrance. Entrance. The marriage is a part. See the other side. The marriage is a part. It's not by mine. It's not by power. Oh, Chi-baby! Chi-baby! I have an agreement with my Chi-baby! Chinyere! Oh, John! Chinyere! Oh, Chinyere! I have an agreement with my all the plan we have with Chinyere. Yeah, just like that. Yeah, just like that. Gigi, Gigi, give me Gigi. Hey, oh what the way? Oh no what? Oh no what? Chinyere. Oh Gigi, baby. Hey! Hey! Oh, what do you? Oh, what do you? Chinyere. Oh, what do you? Chinyere. Chinyere just like that. Oh! Wow. Hey! Yes. Kau berkata ada mana sudah orang itu orang nama. Ini ada orang aku buat video seribu. Maka kau ini akan berlalu orang. Kan Chinyere, Chinyere, ada dia orang apa? Orang di bawah caranya. Maka itu buat dia orang apa? Ya bu, benar tinggalnya, ani berjumpa, aru nyai ni masuk.
biko ọ bụrụ na onwe ndị nọ n'elu anyị tuo na anyị malite Which doesn't around, you need to sit down so that they will close this casket. Capture time for a very long day. Actually, maybe we can break seat for us. You have a long day. I didn't know that. Not us. This was man. Azuko Kirama, Chinyere Eze, major phone flow through them and before.
Kedu onye a?
Whenever I close your door, makes a way. Your name is Counselor. Whenever we cross your door, you make a way. Your name is Counselor.